So, mbese gị n'igwe ihe ebuzi igwe m na kife na-emezi. Ya olugo. Ke m ụtọ mụ na gị bido dị. Ya iwu bụ na ịkpọ m pik call ị ka ọ gịnị. Mana they follow my miss call. Gịnị wee mee? Can't you call back? Go ba yawa. Nye m my money na arụ. Ego m ka m. Mba kwugodo ihe ikwu ka nghọta isi na mba asụ m French na. Gwọ n'ihe ikwu ka nnụ ihe ikwu na. N'ebe ka ị na-alụ m na asụ onye nkwu. Onye obodo mụa. Ị na-alụgo ego na street a. Gị nwa ka mma anala ego. Agbala nze na alụ obodo ego. Ọ bụrụ ka o si weda gị na ntị. Nke bụ udo understand. Ka ebe nọ na-alụ gị ego gịnị ka nna lụ gị? Amamihe iji eme. Ihe gbara nọ m na nlọ ime itie m si m biko nwoke osi ọdịrị gị nchọgodogo gị tere ịkpa ngezi gị tere ịkpa kpọbasịa gị n'igwe ka mgbe ị ya akwụ ya ị na-ebuzi igwe m kịta ka nkịta m fụ gị chelụkwa obodo ịfụ m na nlọ m wee nalụ gị ego na nlọ ị wee bịazie na ife ị nalụ m ọ dị ka isi adọrọ gị mma m anya ọ na-ego m ka eche chansị m maka nwetagodo gị eche chansị m na ego m Analuga come on, me got to turn the board. This guy, serious. Are you careful. My brother. In a woman, you find not church because ceasefire, good to go. Get an emergency. One again, never say, man, now more abonyo than I state now. Onye Obodo Jalukabia, Sananjiogo. Obodo, give them as Thank you, panel of judges, accurate timekeeper, distinguished ladies and gentlemen. Make it fast. Last night, end of Nanlo. Okay. As one more, Jerobiao. Nanlom. Same Kekosi. Muno de agree no father. So, no meeting in Nanla. What alum? Nancy, okay, can't go there and take. I'm going to go for an apple. Saki and Messi. I said, we can't go do it. Nanlo, no one goes where the area. Okay, more than the Terepao. No one na ebe si ani igwe ko wote me ego m ona akọkọ ọlụ m so m tapụta ese n'isi ụtụtụ aja m why ka say they say my money now ona akọrọ ojuro m ogwe kedara akọ bi ya amasị m sabasị m onye mfụ you be mumu you na get aka na polo nwanne ati nwa mmụọ emegbu na nwa mmadụ emegbu na nwa mmụọ ịghọta mmụọ bụ mmanya ọcha dị m ezi abịa abụrụ m nni ọka ịghọtago ka m gwa yi nke bụ eziokwu ka m gwa unu nke bụ eziokwu ọ dị unu mmanụ nchọ iyuzu advice m unu yuzue Kevin on a line, singer. I can say, Kevin on a law. Now I like about Kevin Spirit on a law. Wait, so, Madon on law. Or Malabon on a law. Kevin on a line, singer. How can you born ally and be a general spirit cannot where you need you? How can you born ally? Kevin on a law. Oh, plan, in our plan. If we want to wonder, I roll and then I got Kevin on a line, and I come back. Okay, Aswamu ina la lola. Oga wole tere bonya anu anya anu ke balu ko so. E bola spirit gi to ya na shame. Happy ona akoyare. Iye megiri ya spirit ge je to ba mba ni. Onya anu a. I my money. E tere ba give me message. Ije po spirit gi meet. E po se money ho ji ga me general ya. It's not so tere ba ko ji. Tere ba so tere. Amo me go ni ni. Ega ni ya na kai. Unu bu mu ara mo ma acho oku. Nyanya ma no ye tere be ba no ka bia ki. Nya ga me go na wa. Emezine tu iva. Iji do go. Jebe zi no na egba na go onwo ka. Jebe abadu unu bia no nwere. Mba happen ya ya ma ya. Jebe. Ya tie mi ife. Da bia da. Da tie mi ife. Da oni ti ife kini. Ya kana ya. As in throw the tear gas. Iye jido fu mu ejide bo. Omo anwe isi olu na. Mbo nwere ima na anu ma like kono ole. Ima kwa sota. Olu ide dozi maro. Patara afo. Hey. Ima kwa. Mana ngwa no ike woni taka to 5 pa. Onya mgbada. Ojiye. Happy ona ya na ya. Afipo onye ozo. Anya bi. Obodo chukwu. Ta all this your some. Kanje digodo ofa akwu first. Shot by the Ghana Victories.